Okwana mekuye nkwusi anya si n'ezi iko ana ekwuka because na Southeast content creators have sold their hearts because of money. Among the reason Igeji we say na ebogene anyway, they are all content creators. They are ndị bịara for humans. That's why they refuse to say truth. I said last time, Kedi Feji Ikechukwu Ezanago, onye nke bụ mmụọ mmiri afụla anya. Ngwere na-ekwu na there's more injustice to this. Ime somebody arrest within 24 hours. Law nyelu afubihe na court. Stay yet ebo no video, nothing. Ana agba asele na ato ege ekunu ka atrak be onye anwa. Halofu say that na righteous man is above human destroy. Ngwa watch ya now. Kita na the boy na adaga aru na atoze nwa anwu. Ana ebugali ya nke bụ na na aga wuzi ije. Yes. Ona aga wuzi ije. Ana ebusi na pushing. Government na agbazie video buputezie nya ka ojo onwe echi ka ha wee claim mo na has go video n'iru akwụkwọ mana here's how video go si je court. Here's how video ka esi wolu jide eba ha eji esinsi injustice ngwa na ife awetara mbu ndị Ameleba Development Union ndị Nnewi wetalo n'isi the young man because no obodo ga-ekwu na onye no ba ha adịghị mma. Obodo ga-ekwu na onye bụ onye ọjọọ. Obodo ga-asị na onye bụ ajọ mmadụ. Mana Soludo na ndị otu they don't care. Ha bụ Chukwu afụla anya. Oge ebi n'ụwa. I swear to my God. Oge ebi n'ụwa. Ha bụ ife ha na-eme. Onye ka a na-eyi egwu. Onye ka a na-achụghalị. Ọkwọ bili n'ụwa. Gee ntị. Ha wee sị gịnị? Ihe abụọ gịnị? Prof. Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State, sir. Testimony to record and good character of Ikechukwu Ezanago, Mmuo mmiri afụla anya. We, the entire members of Ameleba Otolo Nnewi, hereby represented by the executives of the community, we hereby write this letter to attest to the fact that Ikechukwu Ezanago, aka Mmuo mmiri afụla anya, is not a criminal or a fraudster. He has a clean record to the best of our knowledge. He has not indulged in any act that has been contrary to the law, norm, and value of the society. Further, he has been practicing his belief as a renowned native doctor without any hedge from anybody, either from our community or beyond. He has contributed to the development of our community by way of maintaining our roads and the other social services which he does. If I be friend to the Nnewi, no one no be had his foshi, or a froster, Kezifa Jezionia. Eshe no cannot no. One cannot ama, Naz the Ram gather no. No, Amazia ma from nowhere. Mmuo mmiri afụla anya because now somebody no somewhere na Munyoko. Next state I flow nwanyị n'ime. Asonye bụ na ekwu n'okwu. Next state I flow nwanyị n'ime. Injustice states. Na ebe I flow nwanyị. People are fighting people. Nobody cares about justice. Onye kwu okwu asachughalị bịa. All the too bad. All the very, very, very bad. That now people go somewhere. Feel and have God afụla anya. Halofuzie ọkwọnụ waka oge ebi. Ọkwọnụ waka oge ebi. All the whole letters, nke apology, nke everything that happens. Ono sena ono jolo. Kom onwo mu de dibia. Oncho ka every dibia won sesia. Ka so onu biri. Keta na oda na aru na anwu unu biri ejebo na ogwu. Mba gbo de ka onwo na. So ni okuko onwo agbo. Ka odo anya unu egbo ni. Unu bu na eri ozu, utere na eri ozu. Gbo ni Mmuo mmiri afụla anya.
ọ na-eme dibia ọsọ ya jere fụ azụ na ọbịa kpụchasị ya mmiri pụta n'ime ụnụ gata enyi ule na mmụọ ya anaghị azụ oku mba mmụọ ụzụ ụlọ oku ka a na-egbu ya ka ọnwa abụọ ifele eme n'ụlọ ụnụ kpọ ya je ụlọ ọgwụ ife anyị kwuru okwu onye ọbụla n'ugbo olu bụ ịna anya ozue onye ọbụla n'ugbo olu bụ ịna anya ozue emego ya akwa ọkọ ọ bụrụ na o nwere obi mgbakwa ọkọ bụrụ erisi ọ na-anyị gbue ekehit na onwe ya mgbanwe ya onwe maka onye eze everybody na-atụzụ ụjọ onwe ha na-ebizi ndụ o kwesịrị ibi a na-ebizi ndụ let me please governor let me please them because if I do now they will come for me esi ntụghachi mmadụ eche nnọọ ịkwụ right and justice ka eji ebi ụwa ọ bụzie gịnị autocracy when you talk achọghalịba gị up and down n'ụwa ka oge ebe ọ bụghị onye ọbụla ka a na-achụ adịrị isi ọbụla anaghị aba n'ite aka ya unu ji ewere aka ya eji oge emesịa aghasa Anambra n'onwe anyị because amaghị the reason oge ji wee bụrụ na people can never aid their view, people can never talk anything, everybody has been bought. Content creators azụbierefa ha amazighị eziokwu, they are fighting themselves. Onwezighị eme eziokwu Anambra wee fọtọkọ. We are watching. If you like, join everybody